Ojionu Ukachi. Ihe mere na iku na-ejigo. Ono ga-abịa lawa. Ahụrụ m na onu hapụrụ no village were nọ nsogbu sachacha onwe na arụ wee bịa be m. Kunu bịa tie m ọgbaghara na ezinụlọ m. Ọ dị oke. Bịa lawa no biko. Dede Michael, uwekwuli iwe. Ahụtala anyị dịka na anyị wụ ndị ọgbaghara maka sị ịbịa n'obodo anyị ama ya ama dịka ndị udo. Anyị wụ mkpụrụ udo ndị mmadụ na-abịa akara anyị otu aga na famili ha akaji ya wụ udo ka anyị wụọ. Ihu nga anyị mere udo mma anyị iwe onye udo ka ego na onwe gị ma ọ bụ mpa iwe onye nwetara ọgbaghara na ndị nwụkwana ya bịa wụrụ ya udo ka anyị bịara. Ọgbaghara nọ nga oredi ihe anyị bịara wụsị ka anyị kara ọgbaghara nọ nga akapụrụ gị maka ile anya ọgbaghara nọ n'ụlọ na arụ ya dịka ụlọ elu plasta ya pentie ya kọlọ ya were mabụl ote masịrị gị. Ọgbaghara nọ n'ụlọ na-erebe ya erebe maka chukwu ego eretiri eji arụ ụlọ elu isii ya wa ọgbaghara nọ nga ihe ụmụnne gị bịara wụsị ka anyị napụta gị otu a anyị ga-ele anya sọ idu eme ka mmanụ onye nwe onye ha ka gị dị mma ka gị anyị nwe gị dede ihe nwunye gị konkosa anyị nọ na vileji ata ahụhụ anyị gafe ote ndị mmadụ na-agba asị ntụfụ ya akwa onye nwunye ha ji kama nwunye m ga-enwe ego mri ka ndị anyị gbakọta ka ndị a na-agbagashi onye bịa esi ogo ndị mmụọ gafete ha atụ ogo te ka ha na-esi nwoge gị anyị pụtara sị ka anyị kpuchi ntụ gị anyị gbalichite anya gị kamgbe ịbaralụ nwaanyị ka ị gbanwee nwunye anyị ga-awụ gị kpa anyị na fon kọl mbụ ụka anyị na gị ya na-atagharị ka nga a na-ara mmanụ aṅụ ụmụnne gị abịawo n'ụlọ pịa m ụkwa anyị ji awee gịla ishigharịa abala ekenje aba gị wee overnight gị wee python gị ishigharịa na-acha anyị ka ịchụgbu anyị kọla anyị ga-anapụtarịrị gị lụkwa anyị ga-anapụta gị ọnwụ na anyị ka ewu dede gee ntị obodo so anyị bụ ọgbaghara abịa eleta anyị ga-eji ebe ọgbaghara I want the PC ọ wụ izuka mmana nneji ọhịa anyị wụ anyị mere ịnapụta gị anapụta ama m si jide anya gị asị iji anya gị gide eme otu gee ntị dede ama m so ọtụtụ mgbe ya dịka ọ na-eme gị gharaghara gburugburu ya dịka ị na-enwetata onwe gị baya mba ga-adapụkwa gị nwetakwa onwe gị gị hụlepụ ya na-eme gị otu ahụ. M sị m ajụọ gị mgbe ahụ na-eme gị otu ahụ kwa nwetatụrụ mgbe ị na-enwetata onwe gị ị ga-echeta gị mechie anya gị ugbu ị ga-echetata kwere ụta m jiri mecha chewe nnọọ ị nwere ike ichetatụ nwa ololo mme ya bụ bọtụlụ ka e lire gị n'ime kwụchie nwere ike icheta nga ozorie nwaanyị kenenit ma nke mkpọ mmanya ma oke mkpọ mmiri nke ọbụla etigiri cheta akụwa igbo ya unu awụzelele dibịa bịa hụrụ m ụzọ akụ ya ọzọ dibịa ka unu na-arụ na vileji ịkwa ị ga-eji mana mgbe chinụwa gị tiri na bọtụl wee chụpụ ya na bọtụl ma ọkwa ndị chụpụ ya n'ofu ọma wee tupu ya ebe ọzọ ịkwa ngwa na onwe gị bụ Ojionu ugbole ka nyere gị ego ka itinye na biznes gị. How many times have I given you good money ka i wee tinye na your business ka ihe ichepụtara gwagwagosi ndị wayo gwuru m nara m ego pastọ chọọchị anyị bụ amasị na ego m enyere m ọwa ego ọbara na ọwụzi be m bụ ndị wayo ị ga-eji bịa be m na-awara m anya were nnọọ ọnụ ure gị na-agwa nwunye m na enweghị ọnọdụ na beekwa isiokwu ọfụfụ ọgwụgwa nọrọ nwunye ịma ihe gabiga wee lụta nwaanyị m ịmakwado ihe ọ gị lụtara m nwaanyị asa nwa m sapụrụ ịmakwa ihe o riri m wee nweta nwaanyị a ọ gị ya gwa m ote m chagharị nwunye m elu ka ọ gị nyere m ego jụọ lụọ nwunye m iji wee ji ọnụ ure ga-achọrọ ime ka nwaanyị m lụrụ arụ ngwa bụ Ukachi di ọ na-asọ gị ịlụ dị ọ na-asọ gị nwatakịrị orugbo ịlụ di ụmụazị ibi alụcha na m lere waya ka m na-alụ di
nke ahụ otu ka abụọ wụ onye m na-elenu m hazie nga napụtakwanụ gị mbịa lụrụ ya di mechigo ọnọsịsọ awụọla m onye ga-achọrọ gị di awụọla m onye ị ga-anapụtagodu wee bupụtagodu ya na bọtụl chinụwa gị tupu gị ihe lụwa dị akwụ ya lekwenụ onye eziri gị ihe onye mere gị ihe iji bịara ebe a ka ị bịa napụta chinụwa gị tupu gị lụba di ọmị ga-awụrụ gị di ka ọmị ga-achọrọ gị di ị ga-eji ka ike ịma ahụ ihe bịa ebe a bịa ka gị na nwaanyị ibe gị wee chịwa ya nwaanyị na di ụjọ adịghị gị n'anya ihe na-eme gị agbadogonwa lọtara ya nwunye nwaanyị dị fruitful ọ dị fruitful mkpụrụ juru ya n'afọ mkpụrụ ka afọ dụrụ adụrọ n'anya ala ga-akụgbu n'ugbu a ma unu emechi ha ọnụ ugbu a ịmakwa amadụ ha nụ na nke ọkwa ke nụ na ọkụzọ ọ ga-amagbu unu ugbu a ọ bụ unu emechi ha ọnụ ọnụ n'ụlọ lekwenụ mana agaghị ha nọrọ n'ọrụ n'ugo ya magbu n'ugbo chite n'ụtụtụ echi tupu ọkụkọ ebe kukurukuru achọghị ihu ụkwụ hụ n'ụlọ ya ekwuchakwala m ya ọ gharịsịkwa na agwa m ụlọ ọ ka ala were gwa nọrọ onye mere ihe bịa kwere gwongwongwo unu gwe tikwe na palọ ebe a achọghị ihu ụlọ onye mere ihe onwe si ike ịrịlatara ya na mma ụmụ ọkabịa ga-akabi onye ọwụ ga-akabi onye ọwụ onwe si ike ya kama ọ ga-egbu ya igbuo ya nwụọ ya siri ike onye ọwara na-agba ya oge ji abata ga nna moto ya bịatara ya ụda dem ha nwaanyị anya bambam ọṅụrụkwa anyị nwesi ike ime nga m nọ maka onye mụ ha ọkabịa anyị ga-akabi ya mme ka mmadụ ga-abịa na-eji m eti epele onye ọ ga-eji m eti epele ọ chụkwara ajụjụ m ọ makwa onye mgbọ nwatakịrị ka m nọ ọ ga na mmụọ obi ogwu ihe mgbụ elefant akọrọ m agụdị m ekwe akọrọ ekemegecha m ka ọ na nrọ gote n'ihi nwaanyị ka mụ na anyị nwoke jisi anyị kwara alawa mba ya agba aka o doola anya ọgbada aka ha eriela umeju mgbe m gwara gị nga ikwedo asị ndị Anambra ga-asị m n'anya Mike banyị ijiri anya ya mụ na-agwa ya ijiri anya ya ọwụ ya nọ nwaanyị nnewi asịkwana gị ihe ya na-eme ya agbala aka ojihe anya ya ojihe agbara ya na mkpọ wee ketie wee tụba n'ime mmiri mana anyị ga-efopụta ihe ọbụla ọ bụ wee tiwaa ya wee napụta nwanne anyị mmike ga-agba nkịtị fọ tụka anyị ga-efu ya ka ji akwụ fopụta nwunye anyị nwoke ya nwere onwe onye wara na-agba ya onye oge dapụta nka nna m bịa tụrụ m ụka onye wa akpọ ọ kwesị na-eri ji ọ jụkwara ese mụ nwa nwoke afọ n'ọcha nwoke afọ n'ọcha ọ makwana nwa onye mụ ha ọkabịa aga m akabie ihe ọbụla ọwụ nkabịa ya dem ha nwa obodo ka m nọ ndị ma atọ n'ime otu dị ngozi nwatakịrị na-atụrụ oriri na-agụrụ onwe m n'ụzọ nke nzukọ mmike ịmakwasị anyị nwoke wee ji okwu anyị kwuo ịmasị ihe iji ọnụ ijide mụ na gị abụọ ma amasị ijide mụ na onwe m nwekwa n'ụka ụka kemchi na chi ọdụ m na-ekwu ndị ime eluigwe kpupe mkpuo ihe nwụrụ Ada Mekisedek ihe nwụ ele ihe a ga-eme ugbu a ọ ya bụ isiokwu Ada mekanik dịka i shiri kpọọ onwe gị ọ bụ Ada Mekisedek Mekisedek adịshi mbụ ọ mụrụ ọ bụ ihe ọwụ ịkpa na ada na-achịkọta ezinụlọ ịkwanye m agwa gị ma planụ niile anyị jiri bịa n'ụlọ otu ma anyị shiri mee ịhụna na anyị malitele ya amalite anyị gịdụkwala azụ ọwụ eziokwu na ohere apụtabedoro anyị iji mee ya dịka anyị siri kwuo ya hazichia ya otu ọ ga na-arị mana ihe anyị gwepụrụ ụkwụ na-ata ego otu abụọ anọ ise isii ise asatọ ise anọ a na-aga
otu ka anyị ga-emegide n'ọrụ ha na nga ọ ga-awụte pịam anyị mawa ya aka ọgụda mepụli ahụ otu ka anyị ga-esi dị ote mgbe ahụ anyị megịnị anyị mee ya persekushọn ya lụziga abịa ọka ga-atọla ka ifo mana ọ ga-anọdụ ị na-emela otu abụọ tọtara aka asaghịla ọ ga-anọdụ maka eme ngwa ngwa emeghara ọdachi ụjọ atalaga onye gị na-akwụ uwe ojii ọnụ onye gị na-akwụ uwe ojii ọnụ o kwute n'aha ahụ onye na-akwụ uwe ojii ọnụ jido nga mmanụ agdachipụli m ihe mgwụgwụ ojii ọnụ onye ụmụ ha ọkabịa ihe mgwụ ụmụ ha ọkabịa anyị dị ekwe arịrị Adanne, you sounded so urgent. Ka ife ọwụ ka ihe mere nụ? Ọgọ gị nwoke. Di gị? Ka ife o mere gị ọkụrụ gị ife? Ọ na-eme ọ dịka ihe ahụ. Ka ihe ọwụ na? Ọ chọrọ ịkpọrọ ụmụnne ya village. I'm telling you, just because of little misunderstanding enwere yesterday. Arịọla m di m. Hapụ akpọlala ha. Di m ajụ. Ịma ihe nkwe na-ekwu ụta ọkpọrọ ụmụnne ya village ndị mmadụ ga-abịa sị ọ nwunye ọjọọ onurula ndị ọgọ ya nupụ n'ụlọ ha onye m ji na-arịọ dị m ya hapụ okwe ga-egere m ntị prince m sị na mkpọ gị nwanne m talk to your in-law Adanne, onye anyị na-enye gị nsogbu ịgbalịala n'ezinụlọ a alụbata gị ga-eme ihe ị kwesịrị ime ka nwaanyị. I'm proud of you. You don't need to worry about it. Kwesịrị na-echegbu onwe gị. Ama akpọ di gị n'ekwentị. Relax ya awụ ihe gị na-enye gị nsogbu. Ịgbalịala ihe nwaanyị kwesịrị ime. You don't need to worry about maka gbasara ụmụnne di gị a. Imeziela ihe niile kwesịrị ime ebe ha nọ. Bete ebe ha ka na-enye gị nsogbu, relax na nsogbu adịghị mana di gị ga-afụ na mgbede taa. Ọwụ na efuzie ngazi amazi how to talk to him, okay? Chai, Prince, imeela nnụ. Ele otu edekwanụ. Nsogbu adịghị. Ọrụ site kwanụ. Ọrụ na-aga ọfụma. Ana ha arụtụkwa. Mba, everything dị okay. Chai, thank God. One of these days m ga-agbabata na site bịa mara otu ihe ji na-aga nnụ. Nsogbu adịghị, but the most important thing is that awọrịwala onwe gị. Ebe wela akwa. Ụlọ dan ihe niile ga-adị mma. Ama m iwe ka dị unu maka ihe a mere n'ụbọchị. Ihe m ji bịakwute unu ugbu ahụ ka m si unu biko unu gbaghara. Unu hapụwa biko nụ. Biko unu gbaghara ihe ọbụla ọwụ unu ihe dị unu iwe n'obi gbasara m harawanụ biko. Ka ihe niile a takwara nọ n'anyasị ka ọ wụrụ anwụnta biko na anyị ka wụkwanụ one family. anyị na-aga with the family gụrụkwa na-awụ nwesị ike iwe ya not now not ever gụọ ohu anyị na-aga with family elota anyị na-aga esi awụ family no gwa m elota anyị na-aga esi awụ family kebata na family Chineke gosiri ụmụnne atọ Chineke kerekekwa ihe ọma atọ n'ime otu dị ngọzi ya wụ otu nne eji ịbata kewa anyị izuka mana nne-eji gị bata kewa anyị na inwere peace nga awụ ma ị hapụrụ nwanne anyị nwoke aka gị wure ụlọ elu wure pila wuchie nwanne anyị nwoke obi n'ebe ụmụnne ya nọ nwunye anyị nwoke elepụziere anya wurezi anya ka ya wụzi na family unu ele ahịa gị wure paịpụ kwega ele ihe ndị a na-akpọ ndị militant ndị Rivers steeti a wurezie paịpụ kwega ya ote pọmpụ na-agbajebe na family ọnụ pọmpụ na-agba ya na-agba na family ọnụ inwe anya na-agacha ebe gị werezie pipe of hatred kwụfete side m nwunye werezie hatred kpọọ nwunye werezie ịhụnanya welara ndị ọgụ ya ị nweshi ike inwe udo na family a until you get loose of our brother. Kwute n'ihi gị aha na nwunye nwoke agbara anyị ụgbọ nwaanyị na-achị ịgbara anyị ụgbọ nwaanyị onweshi ike ịgachiri gị onweshi ike ya bịa ga bịa gwa anyị okwu family ịbịara agwa m okwu family onye family liberation chekwa m agwa gị ha na lose your grip ahịa kwọ sọpụrụ lose your grip n'ebe Michael nọ ka o nwere onwe ịma ihe m na-ekwu ịma ebe m gaje
Lose your grip. Gbandi henu. Gbasi hula sonuke. Oraga hiwete. I read any more but I want to. So the one I work the highly incaptivated. Yes. Hapuwa. Enona Ukachi harawa Ojionu hara owu dị iwe ka nwanne unu nwoke jiri kwuo ihe ahụ okwu. Owu iwe ka Michael jiri kwuo that thing. Agakwurukwala nụ Michael. Si hapuwa. Onwe ebe unu laga. In fact, we have resolved it. Biko, mụ akwanu wohana. Agaghị ekwe ka ụmụnne di m si n'ụlọ m apụ. A na-eme. Ahụrụ m unu n'anya. Chai Ojionu. Ichefuola. Na ọ dị gị saa lụta m. Ichefuola. Ụdịka ịhụnanya ị hụrụ m mgbe a lụrụ m. Amamnema. Chai gị na-esegharị m n'aka ebe niile lekwenụ nwunye m onye ọbụla gị na-ezi onye ọbụla. Shire nsogbu, segbute nsogbu. Isepụlango ahalango. Harawa. Ya na-atara abụghị n'obi gị na-abụkwa shaganya. Hapụwanụ. Ị ga-asa asịsa gị ụsa. Biko kwanụ unu gbaghara. N'Ụkachi. Biko. Akpụli aka ihe ama Adam Biki said that. Biko. Akpụli aka. Biko. Gbaghara wanụ. Otu ọbụla ọwụ jide. Biko. Gbaghara m. Na anyị hapụla. Ekwentị m agwa gị. N'ihi ị na-ebe ayọ. Ele ahụ ekele Maria. Ijipụta na Grecia. Ị na ha ayọ. Unless ị hapụrụ nwanne anyị nwoke aka. I repeat. Unless ị hapụrụ nwanne anyị nwoke aka. Of course, ịma ebe m na-aga. Ịma ihe m kwuga. Ịma. Gị hapụ ya aka. Gị nwere onwe gị. Ma gaa hapụ dị aka. You will never see peace in this family. Otu aka ọ dị. Kachara. Otu aka ọ dị. Kachara ya. Ndị ụmụ ha ọka bi. Ka iji egwu egwu. Nwoke ahụ ọ n'ọcha. Wehu Hana. Lose your grip. N'ahụ Michael. Lose your grip. Gwa ndị ihe ha ka unu. Gwa ha sị. Mkpụrụ obi okpotogị mgbete. Good morning. Good morning. Nke bịara blọk ụmụ taa. Nwunye m ojuola gị ụgwọ nwa. Oga. Ashidawo ụgwọ nwa ka nwaanyị gị ji m. Ọ na ya akala m. Oga, obi arị m mma o. Kekwana ihe ọ bụ nsogbu gị. Oga, eleke wo mole efuru ụyọ nga. Ụmụnne gị abụọ ewuro ọgụ na mgba. Chiga nwa anyị gị. Nwe eje abanye ọgụ mọl. Nwe ekari ishi. Ọ maka ijiri anọ na ya. Mmụọ awụ eyewitness ga-agwa gị ihe eje meni. Oga, achịla awụ gị. Ana m ewerela aka ntị. Kwụla ụmụnne gị kụje nwa paakị. Nnukwu paakị nga ahụ ntị nwo moto. Werekwa the same ego nye driver si ya werekwa otu aka ntị ahụ. Kwụrụ nwe jema. Kwụla nwe village. Anyways, ikwuola okwu. Mana ele ihe m so mme na anụ. Asị m ka m chụla ha village mana madam ga-eso m hapụ ha nnọọ. Anyị dị wegodo nke anyị hụrụ ahụ. Oga, ọgwụla otu ihe na-ewute m ebe madam nọ. Madam nwere obi ndị otu nkiri east. Ohi na-agbakeshima. Ozugo nnọọ. Mana mụ aghọtara nnọọ. Emere m nghọta ihe oze gị. Ka anyị na-enyegodo anya mgbe a na-atụwa ha anya ya ma ihe m ga-eme ya. Ịnụgo? Oga, nwụrụ madam m were nnọọ here achere ma ọwụ were ọnụ ushi. Ọwụ menwe nwa ọba mamịrị. Nwa aba mamịrị agagharị. Egbeghị eziokwu madam nwere soft heart. Nsogbu adịrọ nnọọ. Hapụwa nnọọ. Imetala nnọọ ọfịa. Mgbe na-achị na gate post gị. Oga, chọkwa ị ga-eme ya. Mgbe hapụwa nnọọ. They say use early morning blue white goat and early morning black goat night white goat.
Esi m dị on. Onye mere ebe niile ji jụọ oyi. Asịkwa m ihe ahụ gị ji egbe enwe gị gbọwara gị pụta otu gị na-enwu ka enyo ya dịkachi otu yarara gị ka milik arawa gị n'ọnụ ha gị na-egbo enwe gị papapapapapa ọ gbọ na gị bụrụ enwe gị dọga na ntụ oyi. Anyway, ọ bụrụ ihe ahụ kpọtara m n'ụlọ ga o teghile m guzobere ebe na-eguzotụ m ego apụta mana ebe ị na-ekweda apụta mse nga ọbụla na ama abatarịrị ya onye m jiri kwa mata n'ime rum gụ ewuli iwe agụrụ na-agụ m ya ga-atigere m n'ime eri ọganyere nọ m na foto ka ha nye na-alụ kpụrụkpụrụkpụrụkpụrụkpụrụ biko ha sị na ị na-anụ bịa tiri mgbe ọga na-atagbuli m. Ojo, ọkwa ịhụrụ otu ndị ahụ nyega m nsogbu ahụ adịcha m ahụ na-enye m nsogbu biko ọ bụrụ agụrụ ji gị gaa pụtụrụ nwanne gị nwaanyị ka o mee itụrụ gị nri ya wee mere tụkwa nke ya ọ na-erie biko ka m nwee ike zụtụkwa n'ike ọ hapụ m ahụ nyega m nsogbu. Ngakwuru nwunye m nwaanyị ka o mee tụrụ m nwanne ikwu otu isi describe onye ọ ga-emegere m mee tụrụ ọ bụrụ ya ma agara mụnị ma ọ ya ka igere mụnị ọ bụ ya ma ịtụrụ mụnị asị nwa nkịta mgbụ ịmadụ na enwerekwa na-adị eyuzuru okenye ịmadụ na enwerekwa na-eyuzuru ụmụazị nwe ka na-eyuzuru okenye gị lecha okenye dị ka m nọ onye mụ ha ọkabịa nwoke ahụ ọnụ ọcha si nwunye m nwaanyị m gakwunye ya ma ịtụrụ mụnị asị nwa bụ usu gbamọ nke nwe enwe mwụ asị ilitreti anụ ọcha na-agadi skuulu ndị mmụọ fọrịrị si na ịtụrụ m nri ya na onwe ya mere tụkwa nri ma mgbe ị ga-eri ka gị were head pan koo ya gwọọ ya wuru mkpụrụ osisi oche gị luo ya luo ma osisi ube luo ntalu imo nsogbu anọdụ ebe ileksadị mkpa ha ka m nọ butuo m downgrade no problem lekwa ọrịa rịawa ọ na-anaghị ka e memere n'ọrịa okụta ihe nọ n'ọrịa anya eleghị iji ego na-arịa ọrịa enwe onye nọ na friji ahụ na-arị mma na friji ọhụ ndị nwụrụ anwụ ka na-eti na friji gị bịa dịgo onwe gị na friji nga asị m na ejida nwoke mpụta ezi ahụ gbaka ego Therefor, someone. If you want to tea fridge, no, you're not fridge, not the echekwana m unu gara na-eri ihe a na dining. Ma na-ebe rie mana na dining tebụl gị rie onwere ihe ga-agbanwe. Onwere ihe ga-agbanwe isiele nwaanyị ajị ite. Ị na-achị ma na latrin. Tupu anyị na nga na anyịsị ọ na WCU ya bụ ka efere bọket a na-eji anyịsị anyị na ọ ga na-eli Ga nata flavor. ata flavor nga anyị ga na-eri nri. Mmadụ ga-abịa n'ụlọ nwere ma agwa m nnọbedo gaa n'elu bed digide oru ngwa nọ na-eri ọ gbasara gị kwesịrị ite gị ọnụ ọ bụ tosiri gị anyị ka anyị si eri. Anyway, achọrọ m ịga ụlọ ọgwụ. Enwere m appointment with doctor. Biko unu leziere m ụlọ anya. Gbasara m ga psychiatrist ebe a na-agwụ ndị ara dọkịta nye m nwa gị na ha meticha na appointment ele ihe ị nwetara maazị bụ ahụ dọkịta otu
ekuru nwa lota Agbatu ekuru nwa. afọ gị bụ da gị bido hụma Ojionu. Ofe ụtọ tọkwara ụtọ. mgbe m tụrụle Mgbabara mgbaruo ibu. ya ama m onye ewe ga-ahụ ya gbasi ihe wara na agbọrọ Ama m ka m ebe wee lie enu tọrọ mmiri mana ebe a agbagawala ebe ala ya bebe aza o tiri achị n'ala. aka ma gị nọ n'ala ya rezi ahụ tinye ele Nkwe ma jụla kwa achị. ofe egwusi adịcha dị mma na O titukwara akparata, anaghị m ụtọ akparata. ofe egwusi obu kolostra nwoke ụmụ ọka bịa mụrụ na njaba mgbe ọ wụ ofe egwusi gbrie adị m alaik ofe egwusi atụ kolostra gọta ya kpọkọrọ ya n'obi Dogbuo onye ọgwụ. nwoke atụchido adị m alaik ofe egwusi Wepụ n'aka mba ọ ga ka emenyere. egwusi atụkwara ya n'ihe ma atụgwa ya atụgwa dị egbu mmadụ mana iri otu ọnwụ mmiri merie madam chigi nye mmiri merie awụ gị ka m gwaga o nwere onye ọzọ ma ya nọ nga madam chigi nye m mmiri merie ga-elara anya Chite m ajụọ gị, ọ isi okpukpu ka ọ wụọ ọrịa ịba ọcha n'anya mere gị ịmazị onye nwe onye. Chite m ajụdo na gị, eyiri gị mama put akata sibe eyiri gị mama put. ole kwara ihe kpatara ma ama put n'ime ihe a na ole ihe kpatara mama put na m bịara chime agbagechi madam chigi nye mmiri merie ga-ekwu okwu mama put enwere mamchi ewo ma ma put na nye mmiri merie o Chai, ahụla m ya n'anya, ọ bala gị n'anya onye ụkpa agụrụ na-erugharị ga-erugharị ibe gị ama ntị na-erugharị ha lekwa ihe agụrụ ji ga-eme akịrị taa inwe ike iri nri n'ụlọ m olesa aha m agbụdo Ukachi. nna ole dị ihe na-emeghị sef ele ihe iletara nwa nsha abọghịrị am nwa mfa boy ịdị am akpụga m onye ụkpa maka na agụrụ m kriology na Indonesia graduate ga-akpọ m onye ụkpa nna ị ga-enye mmiri meri o agụrụ gami ahụ lekwara nwa 10 minutes enyere gị chigi ji na ị ga kichin ga na ji ya adọ ọmụzụ ahụla m ya gra nwoke na-akwọ ihe chema agwa gị mishi m n'ihu pụọ ndụ m afọ jisogo onye ekelere m Chineke irile yunifọm si ndị apam a ga-ebu gị n'ozupu ebe a ma ọ mụrụ isi m n'ihu pụọ anụ ọjị erie hụ otu ọ dị eyiri gị nwapụ ekwe gị tiga gị ga erie anụ ọjị erie before one is before armed o to before one ama akụshi gị ngwani ị ga-aga today ama agbajire gị ụzọ nga mine eze funu berie All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.